ndeba ekelela mono nke onye chi ya zere asị m ka anyị jiri otu a wee bata dịka anyị si eme ya n'omenala n'ala Igbo. Otu a ka anyị si eburu wee bata na kpakpando nke ụbọchị taa. Mara na akara eji eweta anyị bụ akara ekwurekwu bụ Igba nke kwụnyere chinchim n'akara 9.9. Ọ bụ Solid FM anyị nọ n'ụlọ nke iri bi dị na Savage Crescent na GRA obodo Enugu kpọmkwem. Ọkwa ebe a ka anyị gwere nwanne wee na-erutagasị gị wee na-eme mmụọ na-eti ya ọ bụrụ Igba na-enwe aṅụrị maka na omenala Igbo ka mma. Omenala Igbo na-atọ ụtọ nke ukwuu. Abụ m Chizzy Ani abatago m kpọmkwem wee bụrụ oche ime mmọnwụ na omenala nke ụbọchị tata. Tobel anọgoro wee na-ebuba ya maka ndị na-afọ anyị na mba ụwa dum site na kpakpando nke gụnyere na YouTube. Ekelela m ụmụ Igbo na mbụ niile nke na mba ụwa niile na-ekwu ma na-akwado ihe niile nke a na-eme na-akwado omenala n'ụzọ pụrụ iche. Ọkachasị ndị Igbo nọ n'ụzọ ije ekelechie m unu ike, ekelechie m unu ike, ekelekwakwasịe m unu ike maka na otu unu si nọrọ na mba wee fụsị ka ndị ọzọ ji jiri omenala ha yi isi wee fụtazie awụwọ ndị bịara saa nna nna anyị ha na nne anyị ha isi fụna ọ bụ ezigbote awụwọ ka ha ji wee bịa wee wọgbuo nna nna anyị ha na nne anyị ha wee were omenala ha lee si anyị wee sizi anyị ịtụfuo nke anyị. Ekworo, nkewa, alụ, ihe dị iche iche wee jupụtazie ebe dị iche iche. Maka gịnị? Maka na anyị hapụrụ otu anyị si efe Chineke na-atụ egwu Chineke na-enwe ịfụnanya n'ebe mmadụ na ibe ya nọ na-ama na agbata obi onye bụ nwanne ya. Anyị hafụzie ya wee mebezie ụma ndị bịara abịa maka isi afụsara ndị ụfọdụ wee mebezie na anyị afụ n'ụzọ na ihe agbanweela na ọ bụghịzi ka ọ dị gboo ka ọ dị taa. Onye kpara aka sị gị hapụgoro ihe mgbe ochie a, hapụgoro ihe ndị ọdịnala alụ wee karịsịa. Mana ọ naghị ewute anyị maka na ụfọdụ n'ime ha amaghị oge obodo Igbo, oge Chineke mechara wee were nna anyị ha wee mee obodo anyị wee na-atọ ụtọ na-atọrịkpọ. Onye fụ nwanne ya o jiri obiọma eziokwu wee so ya. Oge a na-ewe omiko n'ebe mmadụ na-ata afụ nọ, oge mmadụ na-enyere mmadụ ibe ya aka, oge ọ na-abụ ịtọgba ife gị maọbụ ife dapụnara gị n'ụzọ, mmadụ ewere ya mezie ya ọfụma wee debe ya. O wee ike koya ya na osisi na ngalaba osisi maọbụ koya ya n'ofu ebe were ụdọkodo ya nke ị ga-eji bụ ijesia wee kpagarịsa n'ụzọ ahụ ị gara efe ife ahụ ị tụfuru. Oge ahụ ọ na-abụ ewere ka isi buru ibu karịa idebe ya n'akụkụ ụzọ wee buru nke ibu wee ị na-anaghachite ibu aha dịkwa n'ebe ọ dị. Maka na onye were ya ndị nna nna anyị ha ga-eje na anị be anyị wee kpọkwuo anị igwe na anị ọgọsị ọfọ. Onye were ya ọ taba afọ nke ha na-ele. Onye were ya were ike ọ gaghị anọkwa afọ ahụ agụ ọ na mmụọ. Onye zuru ihe mmadụ ka m na-ekwu maka ya. Anaghị ezu ori ka esi ezu ya tata. Mmadụ anaghị awakpo mmadụ dịka esi awakpo ya tata. Ịnọkọta ịfụ na okoko agadi nwoke kachagoro nka na-ekwu egwu na ga-afụ obere nwa ikwu n'aka ọ bụrụ ya na-agụ ya agụ ịwakpo. Ọ dịghị na gboo na mmadụ ga-anọ ọ na-ebe ude na be ya enweghị onye ga-agbaje maka nkewa na ikwuru na ilu. Ọ dịghị na gboo. Ọ na-abụ mmadụ nọrọ ewere ka wee fụọ esi tie mkpu, obodo niile ewere ụzọ, ndị otorobịa ewere ụzọ mara na ọ bụ onye ori maọbụ nke ọbụla ege ntị mazi ihe onye a na-akpọ ejiri ọsọ jiri ije wee jesọpụta onye na-eti mkpu arịrị wee riri aka. Ọ bụ oge ọ na-abụ ụmụnne na ụmụnne nọrọ so ofe agbakọrọ iwe ike kpọ ya iko ka a ga-ewepụta si n'ofe ite na-agbara mmanya wee na-aṅụ. Ịnwụọ ya ihe nwanne gị ịnwụcha nwanne gị were ofe iko wee ṅụọ.
ụta na-atọ na-ama njakịrị oge ọ na-abụ ndị nna nna anyị ha alụcha ọrụ na mgbede eje n'afịa mgbede ma ọ bụ n'ogwe atụ ọtụ mmanya nọrọ ebe a wee were ofe iko wee na-ama njakịrị wee na-ekwu ka ụwa dị oge ọ na-abụ ruo na mgbede n'ọkọchị otu ọkọchị a na-apụ ugbu a ụmụaka nọ n'agbata obi apụta n'ogwe ebe a na-egwu egwu ọnwa ewere akụkọ ifo wee na-akụziri ha ka esi ebi ndụ ọma mere na ụmụ anyị n'oge ahụ na-atụ egwu Chineke mere na ụmụ anyị na-afụ nne ha n'anya nne na nna afụ nwa ha n'anya zụọ ha nke ọma oge ụtọ bụ ụtọ oge a na-eri nri osinachi ndị mmadụ wee na-adị ogologo ndụ na-adị ndụ ị ga-anọ ebe mmadụ na-anụ narị afọ oge ọ ga-abụ mmadụ ewere ka mmadụ ji kwobiri nwụọ n'afọ 50 ma ọ bụ 60 arịrị a na-ebe asị na onye ahụ nwụrụ n'okorobịa ka ezi ihe mere ndị okenye anyị achọba ihe mere onye ahụ mara na ọ bụghị otu esi anwụ na onye ahụ ekwesịbeghị ịnwụ na onye ahụ ka bụ okorobịa oge a na-abụ ihe mee hei obodo edere ya bụ na nwoke tibiri nwụọ n'afọ 50 ma ọ bụ afọ 60 obodo eju oyi a na-ebe arịrị maka na o kwesịghị ime na onye ahụ akabeghị nka ị mara n'oge gboo o nwee ike onye dị afọ 40 ma ọ bụ karịa ọ ka bụ okorobịa ọnụbeghị nwaanyị ụfọdụ nwekwa ike ịnụ mana ihe a na-agwa gị bụ na anaghị agba ọsọ maka ha anaghị anwụ ọsịsọ anaghị asị amekwa ngwa maka na ha ama na ị ga-ezu usoro kata nka ka ahụ karisie tupu ị na hey ihe na-eme abụ m Chizzy Ani.